All right, and I chet na Volt 104.3 FM afam banti Chinazọ kita bụ oge ndị Igbo dịka nsi wee gwabu unu mbụ. Kita bụ oge ndị Igbo ebe anyị na-agbarisi n'okwu anyị na asụsụ anyị nwee ike make sense out of the nonsense ebe ka anyị na-emeki sure na ife niile anyị na-ekwu na nkọwara ya or ife niile ị na-afụ or some of the things ị na-afụ na nkọwara ya n'asụsụ ị ga-aghọta. Anyị etinyekwa n'ọnụ na ya ka anyị nwee ike ịmagolu make sense. All right, so agwa m na nna chieta azụ ngwu n'ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Agwa m na nna chieta azụ wepụta aka n'ime akpa wepụta ife nji maka ya wee bịa. Ịghọtago? Ife nji maka ya taa wee bịa bụ ihe na-aga on social media since, and a lot of people etinyego ọnụ na the matter ma ndị ukwu ndị nta because na ọ gbasatalụ everybody, ọ gbasatalụ onye ọbụla. Ọ ife bụ na mmadụ kwesịrị iledo n'anya maka na ụmụaka anyị bụ ihe na-abanye na ya bụ profession. Amaghịzị na ma ya akpụ ya profession because onwe ndị dibịa wee mere profession. Amaghịzị na ma ya ka ya akpọnwụ ya profession or not, but anọ m live on YouTube, anọkwa m na Facebook, ezigego m ozi nji maka ya wee bịa na Facebook. So ọ bụrụ na ị na-akpọ m inweta nwụrọ m, send ya message na Facebook, ma reply gị from there. Then you send one message on YouTube, ga reply kwa gị. Yotago. So tata anyị na-ekwu maka ndị private chef, but it's not chef, but it's not chef, but it's not chef. Mana ihe anyị na-akpị ya bụ gịnị? Ndị na-eshi nri. So echekwara ya chef, ịma na onye ahụ echekwara ya chef, ịma na onye ahụ emego gịnị? Onye ahụ ejego school ịmụ ka esi esi different kinds of food. Ọ pụtalụ na onye ahụ ejego isigodi anya siele gị Swahili rice, ọ ga-esinwu ya without blinking twice. Isigodi anya siele gị Portuguese beans, isi anya siele gị Ghanaian jollof rice, ọ ga-esili gị. Ndị a bụ ndị jego across the globe or jee n'aka ndị, even if not n'ime country fa, jee n'aka ndị jegolu other countries jee shie nri. Onwe ndị na-enweta certificate n'isi nri. Ọ pụtara na ndị ahụ na-ekpe ọfa mbọsị ọbụgodu na inwe ihe dịka friends, governors, president, that na fa ga-meet up their food demand. Ihe ọbụla ha chọrọ iri, any intercontinental food ha chọrọ iri, Chinese food, Japanese food, ndị ahụ akpọrọ chef ga-esinwu ya. Mana ndị cook dịkwa iche from the chef. Just in case ihe ihe nchọka ịmụtata, cooks dị iche from chef. Chef bụ ndị na-eme varieties of food worldwide, ya bụ fa na-esi any kind of food. Mana ndị cook bụ ndị na-esi ife fama obodo fa, nri obodo fa, nri ndị tribe fa. Ịmago onwe ndị na-ama nsinwu ewedu wee dịka ịkọ ha bụ cook. Ndị chef ga-esinwuru gị ewedu, ha ga-esinwu gị dịka ịkọ, ha ga-esinwu gị Chinese rice, anything is fancy fa ga-esinwu ya. Now a lot of girls apụtago nnọọ na social media na-aparade onwe ha as private chef, and ịparade onwe ha ịma mfụ ha on okpu ndị cook, ndị chef, ịma mfụsi iyi ifu ka ha yi apron. Ndị ọbụla kpọrọ onwe fa professional cooks, chef, first thing imefe anyị ife ga-afụ bụ their cap with their signature name or the logo, then ifu apron fa. Mana ndị nke a na-agba ọtọ apụta na social media. Yes, ndị nji maka ha wee bịa bụ ndị kpọrọ onwe fa private chef, mana fa na-agba ọtọ apụta na social media. So achọrọ m ka anyị rụbanye aka n'ime that kind of chef enwezi kịta. Fa kpọrọ onwe fa allegedly na fa bụ chef, fa na-esi nri. So the idea ha na-ewetala anyị kịta bụ na ịnọlụ Abuja bụrụ a private chef nọrọ Enugu, ị ga-agbanwuru m flight ticket, bịa just tell gị 2 pots of soup.
onye ọbụla. So ha nọ na social media, ha na-sell themselves, na-sell their products. Ụfọdụ si ndị na products fa na amazi na their body bụ their product, bụ product a bụ tebụl afụ things isigo as example, because these people na-aga apụta just nọ na-eme mirror picture, mirror video, idiche short gown na-egosi azụfa sinafa bụ private chef, gị kpọọ fa ka fa bịa sieli gị nri na fa na-esi nri. Ajụjụ m taa wee bụrụ, kedu ụdị private chef bụ ife ahụ? Amara m na gị nwa anụnugo maka ama m na experience gị, ama m na ekponugo ofu onye ọbịa sieli gị nri. Ha na-esi esi n'aka, maka na ụmụ okorobịa na-abụzi ndị dị high. Ụmụ okorobịa most people mfugolo mụ nwa fugo n'aha ya fa. Afunubeghị a family member, afunubeghị a woman hire those people. And a lot of chef apụtago sị na ndị a kịta na-emebi ilu fa their profession as a professional chef. Na mgbe fa bido otu fa si eme, ị ga-anọgodo na number one setting gị ga-abụgodo na kitchen with a lot of cooking utensils behind, and table gị dị filled with nni or ihe ingredients or food stuff ị chọrọ isi. Ịghọtago? Then ịmago ị na-esezi vidio n'otu a ka esi esi nke a, na ọ bụ na ị chọrọ isi coconut rice, na iburugodo ụzọ ịkụwa coconut gị, lee ya n'ọkụ, ma ọ bụ na echi ile ya n'ọkụ bufe ka ndị na-akụwa na-etinye n'ọkụ bufe. Ịmago as not for easy removal. E wee bịa gosi ebe otu isi wee kwọọ ya, gosi otu isi wee separate mmiri from shaft, a lot of things n'otu a ka fa si eme ya, igosi the procedures iji wee sinye bụ coconut rice. Mana ndị nke a bụzi ha pụtazie dowe onwe fa na ha nọ na toilet, mirror toilet, ha nọ na mirror room. Ofu onye nke ọzọ nọ na-egosi ebe ọ na-esikwe mmadụ, ọ sị na onye nke ahụ ha yara ya, ọ dịka ọ sị na Owerri ka o si wee jee Abuja ije siri mmadụ stew na soup. Mazị na ofe ọra bụ ya bụ nails ya wee ha ka ihe mamara, nails ya wee tocheche. So yeah, the first thing people pinpoint is si ọ chef na-eshi nri ka mbọ ya ha otu a. Onye nke I don't understand no otu fasi agbazi akwụna bi ya no, like iyiri short guy, because ejezi na imagon pictures ya na social media wee fụ na onye afụnubedi on apron nke eji afụ ya with cap ndị na-esi nri, ọtọ kafa na-agbazi na-esi nri nwan with long nails, na ashawo kafa mụtazi onwe ife kpọrọ ya modified ka upgraded akwụna, something like that. Site na chef kafa ji wee bidozie ịmago ha jizi wee upgrade ya na-ejebe ụmụ nwoke. Wee na-ajụ kedu ụdị chef bụ ife nka otu afashi anọzi bụ otu nni shi atọzi ụtọ. Nke a na-ekpuchiri, a na-eyi apron, na-ekpu okpu adịghị awọ na dị nni adịghị atọzi ụtọ. A na-akọ ọtụcha mbọ ga-adịgodu neat, afụgodu your finger tip, onye onwere deti ga-adị n'ime ya. So wee na-ajụ otu ahụ ka o kwesịrị isi wee dị. Kedu what is wrong? Kedu ihe na-afịa ọnụ? Otu a ka private chef nwanụ si adịzi n'ụbọchị nke taa. O nwere ka the memos wee change mụọ ba ntichi na azụ anụghị. Kedu ihe na-afịọtụ? Or economy or the aghọtara m, because these people nwere ezigbote phone, ha nwere ego eji ego mpeteri. Ịmaghị si na economy because onye nwere okay, because of course somewhere the level of life ị ga na ị need to maintain ego or economy, because these girls are being hired and aha ya afa anyị amarozi otu a ka o ya awapụta si na eji onye kwa abịola apụ ka ọ tapụ ọkwa ụdị ire nwa. So na-ajụ na-asị ihe ọnya bụ the best, ọnya bụ ife na-ewu kịta. Kedu ụdị chef a na-enwe n'ụbọchị nke taa? Kpọọ m na 07060485853, makpọọ na 09155708347, 0706 048
5853 ma kpọọ na 0915 570 8347. Hello, mgbede ọma. Mbe mma ka ekwan. Adị m mma, daalụ. Nnọọ ekesin. Mm-mm. Mm. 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 Jisi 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 ike na-ejenerize ọkwa anyị niile. Ụmụ nwaanyị ụfọdụ si ụfọdụ. Ịbịanụ.
Mm. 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 Daalụ. All right, 0706 048 5853 at 0915 570 8347. Hello, good evening. Good evening. No, can I forget be stay at bomb? No, no, so. What do you can you? Hmm. Ikegwu. Daalụ so. Oh, bye. I'm gonna see Ikegwu. Honestly, because oh, we all got one for like this. I'm telling. I'm gonna talk am for news. Half for me since last 2 weeks. See now I go a one off. Ah, Olukwa last week. Mfuzie ka ha dị tu. Ofu onye nke ọzọ sizi na private masseuse. Ya wụ masseuse ndị a na-eme massage. Then onye nke ọzọ si na private chef. Ya. Si na ụmụ nwoke nọkwa na nsogbu. Nwaanyị ibe m. Anyway, nwekwa ike nwe nwaanyị ibe m ga-aha ya kwafa ahụ. Mana anyị ma that na these things were professional course or professional job. Some people when they kwuru ha ya ha kwuru ezigbote ego inweta certificate for ịbụ chef, nweta certificate for ị massage mmadụ. Ha dị plenty people jee ya school and they don't joke all the kind of law you nakọta ịbịa court without okpu gị. A professional chef si na owe private chef ịma nnọkọta ịkpọ onwe gị chef inwe ike ịkpọ onwe gị cook anyị nwere ka ijiri gị mee ihe ọbụla so anyị mana kwefu chef you don't enter the kitchen without okpu gị ma your apron. Mana this ones kita and ịchọ promote onwe gị ị ga-eyigodu ị ga-anọgodu na your full regalia
ga-anọ na your full regalia ife afọ eji respect gị because edowere ya ka ọ bụrụ a respected kind of job. Maka ịma nọ ndị mgbe ọfụla abịa emebichaziri ihe niile anụ nwoke nwaanyị to isi nne ya bụrụ okwu, ịnụọ di isi nne ya bụrụ okwu. Ụmụ nwoke kịta ụfọdụ n'ime fa azụrọfa na kichin so isi nri ga-abụ okwu. Ha ya abatazi abata ha ya achọ chef onwere nke ha achọ iji aka ha meli mana ha hello mgbede ọma ka ime adị m oyi ka afa gị na ebe isi akpọ m nnọọ honorable ịnụ private chef mba but anụnụbe m private chef na-agba ọtọ eje eshi nri adị m mma honorable adị m mma daalụ sọ bless you too adịkwa m surprised dị ma na abụrụ ọnụ my area ịghọtago ọ bụrụ ebe ọ ya wụ ntụgharị ya mfụ professional chef ma ntụgharị ya mfụ nwaanyị ọkwanụ social media na-emezie ndị a niile ọ dịrị anyị izi mee ka nwoke mmadụ si fon na-agba ọsọ ndụ ya a na-achụ ya ọ na-agba a na-achụ ya a na-awa ma ọ chọrọ ife ọsị ekele saịdị ebe ọ nọ na Abuja enyi dị m ịkpọrọ onye anụnwa bịa palọ gbasi Flavour ha gbadata Toscana ọ gbadatazie nwoke si ya bịawazie Abuja Flavour si Abuja ahụ gbuo ya die imagine nwaanyị itinye onwe ya na such harm's way. Ọ nwere ike ọ bụ na the man kwụrụ ya ụgwọ without objecting. Amara m ihe ọ na-afụrụ obi ike ọ bụla ka fatụpụla na ka ha na ya akpa ka ha come to a consensus na ọ ga-abụrụ ya chef ihe ọbụla ọ chọrọ isi friends ya ịmagonu nka ya recommend ya not very good at what she does maybe ọ ọfakwa ka o siere ya nri for free because I'm telling you the way ndị a ji ebugharị ya ewepụ ike a na-esiche for free just so ka ha prove a point. Onye ma then abịa ịlụcha ọrụ ya anaba ịchọba onye kwụ ụgwọ inwee lọk na nwoke ahụ anụbeghị nwaanyị maka ọ bụ na ọnụgo nwaanyị ihe akụ ga-emegide daba n'aka onye nugo nwaanyị akwụ na acid ma emume ụmụ ihe ọjọọ kịta etibe ha ji abụrụ okwu abụrụ ife a na-aya na Naịjirịa a na-ekwu okwu ihe nwere isi a na-ekwu okwu reforms and restructuring a na-ekwu okwu a young girl ife ụmụaka ha na-amacha mma ihe mezi ji esi ka m weta ya bụla anyị sizi from private chef ọ dịka ụmụ friends na abụ onye nke a sị na ọ bụkwazi private masseuse o nwere ike a na-esi onye nke a nọ na kichin na-esila ọga a na-amasaji ọga wee na-echezi ka n'ihi so mgbe nne jikwa wee yie a wee pụtazie wee chịkọzie ya ọnụ wee na-adabafọ anyị ga-adị very careful ịghọtago anyị ga-adị very careful with ihe anyị na-afụ online. Ihe na-ewute ndị mmadụ kịta bụ na a lot of people kwụrụ ụgwọ for this thing. Ụmụ ndị jigoro outside the country ha sịkwa na alụ na
na achọkwala isi na nwe nke a na-akwụ ụgwọ ka e wee sie ebe a efu onye ahụ ajụba ego one o jee dị klaasị ọmụta ka esi esi ya ọ mụtakwana ka esi esi ọ pụtakwa Naijiria o rukwu ya efufu ya ọ na-apraktis ihe ọ na-ezi these people na ije na their social media handle enwere ezigbote ihe ị ga-afụ ebe a ha na-esi enwere ezigbote ihe ị ga-afụ ha na-esi cheta na ihe akpọnwụ na 07060485853 ma kpọọ na 09155708347 hello nnọọ imagine and onye ama the girl ma okay ike gwụkwa and with nwunye ya wow daalụ alright bye bye ya nke wee na-afụ and ụdị ndị a nọ ị ga-adị very careful with them because ha nwa na onwe ha nwere ike zipụtazie kịta before you mara ya na-afụ your picture na social media o nwere ike ọ bụla debe ahụ kwụrụ ụgwọ without objective kwụchara ya ụgwọ nkwe ka ọ bụla ọ dashiri ya ego sef asị nwa agbọghọbịa na-agba mbọ ka o tinyere ya something and anyị mana anyị bụ ụmụ nwaanyị anyị akwafu signal otu anyị si emisiri the signal ọ na-adị egwu hello kee ka ime dọdị ọnụ eze nnọọ ka ebe isi akpọ m nnọọ onwe ya
na-anụ ị na-ekwu na-aga n'ihu. Hmm. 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 Daalụ sọ. Daalụ. Alright, ọ bụla ịghọta ihe ọ na-ekwu, ọ na-achọ ịkọwatala anyị that as a wife, ị nwere obligation and he decide ya to leave it to a house. I think onye nke onye kwuru a house help, not a private chef. Because onye ọ na-ekpokwa chef enwekwa any other business other than isi nri. Ọsịkwa ya bụrụ na a living chef, ya bụ onye gị na ya bi n'ụlọ, unu na ya bi n'ime ụlọ. O nwere any business o nwere with isi nri, ime any other house chores na-abụrụ isi nri. But in a situation where maybe the private chef ọ na-achọ ego, adịali ego, then o decide ya to do this and do that, then gị nwa onwe gị bụ nwaanyị relax. I'm telling you, the man of the house will be fond of the lady. And not from fondness, from oga amahụ na onye a bụ a worker, no a work ya. Ekwesịrị inwe some level of some level. Ekwesịrị inwe some level of communication. Ekwesịrị inwe boundaries. Probably nwaanyị adịghị anọ career, so nke nwoke na-afụkarị house help. And ha nwere ọbụna the house help in question, or the lady in question, bụ onye dị intelligent, that can hold conversation, dị very bright. Di gị na onwe ya makwa akwụkwọ dịkwu bright, or somebody that can hold conversation, or simply because na nke nwaanyị nwere listening ears. Nke nwoke a na-arant, a na-aba, na-event, nke nwaanyị a na-ege ntị. I am telling you, I promise you, before mara oge na-ete ha aka, nwaanyị abụrụzie gịnị? Maid abụrụzie nwaanyị of the house. Yes. Maid abụrụzie man and maid of the house. At least something as simple as isi nri. Meelu nri a di gị. Something as simple as ịsụ ọkụ. Ọ bụ na ịma nsụ ngodo akwa di gị, si ya ngwa ya na-asụ ka ị na-anyacha. Chọọ m ịba into family setting, maybe echi niile anyị eme, but today anyị na-ekwu maka private chef. Ihe a wụ ụmụaka anyị, most of them bụ ndị si na university pụta. Ha fụrụ ọlụ anyị alụ, or ego onwe ka ọ bụ na ha nwere plan imepe a certain kind of business. Ego adịrọ. I'm telling you, ụmụaka kịta, ụmụaka digital age, agwa na maka mmadụ si wee nọrọ na bie nọ cheta that na like this na private chef ya enwe ihu short gown with akwa mepere emepe n'azụ, gbuo onwe ya anwụ na social media, ma that people will hire her because ha na-eche ways and ways a ga-esi wee kpata ego, ways and ways a ga-esi wee make ya. And I promise you, ụmụaka abụrụ sọsọ nri ka fa na-eje esi. Enwere ike ha siche ọ bụrụ mma m, ọ bụ na ụlọ dị untidied, ị nidiri ime ife ndị ọzọ, isinye nri ịhafụzie onwezi ọzọ ị na-arụ n'ụlọ, ọ ya ajụ gị na isinyelu n'isinye onwe gị, sikwuo onwe gị, isinyelu n'isikwu onwe gị n'ọkụ. So ụmụaka ma nsikwu na onwe fa n'ọkụ, ya na-esi nri na ejekwara ọga nọrọ ya je na-akpachalụla ọga nkata,
all these young, innocent young men. Because a lot of people are making money. A lot of people are not. Ndị nke na-adịghị make one na find na chi find means and ways of coming out from poverty. So ọ bụ na ị bụ nwanyị, ị nwee a husband, ọ bụ na di gị like nri o, di gị adịghị like iri nri outside. The best thing to do ịchọbụ na ịchọ your home, because a lot of you ga-eche that na nwoke chọọ ịgba n'ilo ya agba n'ilo. Yes, nwoke chọọ ịgba n'ilo ya agba n'ilo, mana ọ inye enough reasons ịgba n'ilo. Inye kwanarị enough reasons. Something as simple as isikwu nri ya nri problem. Ebe a nke ị ga-enwe wahala. Ebe a nke ị ga-enwe nsogbu. Because that's not the way to a man's heart. Whether na ekwuru ya na bobo tipe or na ekwuru ya kịta, it does not change the fact that na the way to a man's heart through his belly. O wee nwetezi onye na-eshi nri ọfụma. O wee bịa bụrụzi ụmụaka anụ a na-esi. Ife ụmụaka nna. Otu akpọrọ ụmụaka tụrụ ha bụ ụmụaka. Ife ụmụaka. Gwa na onwe gị bụ nwaanyị ga-epik up. Ma that na onye nke a ya. By mistake gị na di gị meketa ife a ya agbago ụgbada, because anaghị esi nri n'ụlọ ga-ebutego okwu somehow n'etiti gị na di gị. Then wee mbụzie na di gị na scroll through Facebook or Instagram, wee for private chef, wee fụ na ụmụaka they are not only offering their skills, ha na offerkwu their body. By the time nwoke scroll 2 or 3 times for 1 week or 2 weeks, one day ọ ya sị ya na biko ka ebe ịnọ, ọ bụ na ịbụ ndị anụ a difa ji ego, ọ Chineke nna wee chọzi ịvọ gị ike, wee bụ na ụmụaka nọ na the same town as unu a, ọ obere ego go send area 20,000 or 10,000 or 20, 30,000 depending ihe ọ chọrọ ka o sieri ya ga-egote ya wee bu ya wee bata n'oyeshi. Agwa bụ nke nwaanyị, you no send, because ọ bụ na ị send, ihe na-esiri dị gị nri. Something as little as nri, ọ dị very little. Ọ bụrụ na ijere afịa na inwe purchaser, at least egoteche ịpụta isieri dị gị nri, ọ bụrụ a big deal. Mana ọ bụrụ na ị hapụ ya, by the time this lady bịara, ọ bụrụ ụdị nke anụ honorable gwara anyị, nwatakịrị mmadụ nwere ike ịbụzi ya nwa ya na-asị ọga ofe ga-agwụbe, ọga nri ahụ siri gị mbọsị laikikwa ya, ihe achọ ọzọ. Afere ofe one ka m ga-eshiri gị, oke ịma na m ji 30,000 naira wee siri gị nke ahụ, ha sizieli gị 28, ndị ọsụ chọọ ka ị patronize ya ma ọzọ. Ị gaghị ama na nwatakịrị anụ a nwere enyi, ị gaghị ama na o nwere plans. Mana anyị adịbagodu mgbe nna chetara azụ ka anyị je zụchara obere afịa. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ Mbanti Chinazụ, kịta bụ oge ndị Igbo, ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne ya, dịka isi ọnụ, anyị kwa mamịrị ọnụ, etinye uche n'ife gbasara life, because a lot of social media, it can be your child. Yes, enwere dignity in work. Nke ọ bụrụ your child, ịmarọ mana cheta azụ ndị ewe. Till I die, I will not see ready. Yes, Sarah, baby. Yes, Sarah. If I am if I Sarah, baby. If I Sarah, baby. If I am
Side. Oh, microphone there. Caloto. Microphone, okay. Use that come look at it. See what carry your girlfriend look at them. Come look. Come look. Golden boss. Come here. Boss. Come here. Come on, man. Come on. Golden boss. Flavor with onions, celery, and turmeric. My game changer. I think he's gone. Where's on my wallet? Do ao ka ome. Elemo game. I've been the hustle every day for my daily bread. Elemo game. Oh, ka ome. Elemo game.
Amen. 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 Do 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 o ka ome ole mo game. I go dey hustle every day for my daily bread. Ale mo game. O ka ome ole mo game. I don dey hustle every day for my daily bread. Abo mo game. Daily bread. Ale. O ka ome ole mo game. Amo mo game. Anaza, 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 anaza. Anaza, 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 anaza. Onaga.
Olisache, manakito rapo mo gebukwa makababa. Makit, kasi ano mo. Come on. Why you say no? Why you say no? I can't hook up. But why you say no? But why you say no? Yeah, it's a why you say no. I can never lose, no matter waiting they come my way. But I love you, I am a song. Oh, this is very focused. What? But why you say no? Yeah, why you say no? Mm, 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 mm. Wheels, no matter waiting, they come my way. The kind man they draw you, I am way on song. But why you know? Why you say no?
Alright, so na-echetara m azụ na Volt 104.3 FM dịka otu anyị si wee na-ekwu tupu anyị gaa ya bụ break. Anyị na-ekwu maka ndị hustlers. Yes, anyị ga-akpọfa hustlers because imetụfa aka n'ọnụ a sị gị nọ ife a eri ka a na-achọ, ife afọ ya eri ka a na-achọ. Ada onye mere ifu egwu niile mkpọchalụ, ị ga-enotis na egwu niile mkpọ maka hustling. Chineke nna-aza anyị ekpere anyị, kedu mgbe ọ ga-eme? Anyị akpọsogokwa n'afịa. Mgbe ị ga-enye anyị ụzọ ise, mgbe ị ga-aza anyị ekpere anyị, zaa ya more than one ekpere ya. Ịghọtago? Of course, ụmụ nwaanyị anụnwa, these ladies now na-aparade onwe fa as chef nwee ike, ọ bụ na fa gụrụ ya agụ, no doubt. O nwee ike nwee ike ma ya enweghị ike na fa gụrụ ya bụ ife mana otu fa si esozi ya abụ otu o kwesịrị ịbụ. Otu fa si esonyerizi ya bụ ife otu o kwesịrị isi wee dị. Enwere people na-emeki honest means of livelihood from nyawo chef. Ha ga school ya weta certification na ịkpọ ọfa na restaurant na ịkpọ ọfa na ka ya na-akpịa for your house, ịkpọ ọfa na event na fa ga-esi any kind of food sie ya ọfụma diligently and decently. Mana these days anyị fụziri ụmụaka bụ ha pụta iri mpeteli, ụfọdụ na-akpịa ọpateli, ụfọdụ na-akpịa mpeteli, nọrụ na social media say that na fa nwa na onwe foto afa dị kịta na fa wụ chef, na ha wụ gịnị private chef. Nwanne nwaanyị na ọ na-akụ si na ya nwa na onwe ebubo gịnị private masseuse. And ihe feel bụ na ndị anụnwa nwelu ndị bụ na o nwelu ndị tara ọfụ ma ihe dị n'ọrụ a jee gụọ ya wee certificate, yile ezigbo akwa, na-eyicha arụ, pasị gị na ha bụ chef, efufe ebe fa na-eshi nri, pasị gị na fa bụ nke a, efu etu kitchen na efu environment efu, but indecently these girls na-apụtazi na-aparade onwe ha. And ihe na-afụ m ụfụ na-arụ bụ that na ha na-enwete somebody is clapping for them. Ndị a niile na-akpọfe ọrụ otu a ha si wee pụta na social media, otu a ha si wee na-ele onwe fa, na ndị ọbụla na-akpọ ha ọrụ na-enye ha ego na-applaud fa, na-asị fa na ife fa na-eme dị mma. Because anyị na-try curb the nudity and indecent dressing and ife na-adịrọ moral na-abịazi a crowd the whole environment, society anyị. Ụmụaka anyị na-azụlite ha enwezikwa space, ha enwezikwa ike ikwete na ị na-agwafa kịta na decency pays, that na ọ bụrụ iwu na ihe agba ọtọ tupu afịa ga-ele. The kind of society a na-eportrait zide a na-ebupụtala anyị, ị nweziri ike ịpụta convince you, because at this point you need to convince them. Ọ bụ ozi amazi m nọ training that na enwe dignity in work and you have to be morally right ime some certain things. Maka ị ga-afụ somebody yichila ahụ na-eme ọfụma, ọ na-ayọzi na-ayọ customers ayọ biko na m na-emekwa ihe ahụ. Ife onye ọzọ ya eji because ụmụ nwoke dị attracted by what they see. Ụmụ nwoke dị attracted by what they see. And ụdị ha na ọ na-afịarị ife ụmụ nwaanyị na-ewepụta ego for ụdị ya. Mostly bụ ụmụ nwoke na-ewepụta ego. Mana ị ga-afụ somebody ọ nọrọ n'Enugu asị gị na ọ private chef, mmadụ enwe obi hapụ onye yichila akwa arụ nọ n'Abuja, si na Abuja kpọọ onye na-Enugu si ya nna ya bịa sieli ya, ọ gbara ya flight ticket, kwụkwa ya ụgwọ nri ahụ o siri ya. Ọnya bụ the best. Kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347 0706 048 5853 ma kpọọ na 0915
570-8347. Ma anọ m na Facebook, nwere ike ije na Facebook, nweta m na Facebook ozugbo ka anyị nwee ike ka mgbe ana m enwe meseji na Facebook. Alright. Then ị nwekwa ike ịnwetakwa m na YouTube. Ọ bụrụ na ị chọrọ join our conversation, ị ga-enweta m na YouTube. So na Facebook enwe meseji. Oh, okay, ka anyị pick a call. Hello. Mgbede ọma, ka eke ime? Ndị oyi? Yes, so nke bụ kedu afọ gị na ebe isi akpa anyị? Chidiebere, nnọọ. Daalụ sọ Chidiebere. Daalụ. Thank you for calling. Oh, CK2. Alright, so na Nugonian coming from a woman, because I wish no more one got by. I'm of them with a lot of people. I'm telling you, this thing was an issue. For the woman, why not? She needed for a water chef. Ofife me esini akoba ode akodi anya anishi marriage fa. Ụfọdụ ụmụ nwaanyị bụ ndị mara eshi ndị mana because na ndị fa chọrọ try something new. Get water chef. And ihe na-ewute m n'ihe a niile bụ na ụmụaka a na-agba ọtọ, which means they are willing ime ihe ọbụla. So long as na ego gị, ha dị willing to do anything. So long as it's a money. Nke ka isi wee malụ. Otu anyị si wee malụ nke a bụ that na ofu pụtara gwa anyị sị na ọ wee private chef na onye kpọrọ ya ọlụ ji wee tie ya na flight. O jee na bia na ọ larụla alalụ, ọ bụkwa na o shelu n'inataba that day o. Because normally ọ kara ibook the to and fro at least ọ bụrụ otu earlier 7 o'clock flight from Owerri or wherever to Abuja. Or flight anywhere nọ na Nigeria carry 1 hour. At least ị nọ na Abuja by 9, ije gafia 9:10. At least n'ishike nni ofu onye ga-eri, because ọ sị na ofu onye nni ofu onye ga-eri bụ serve at least 5 hours. Ịkwado nnata 5 ma 6 nke ọ larala alalụ. O jere that day ruo echi eje afia siwe nni yatago. So ọ larụla alarụ. Anyị sọsọ Chukwu mazikwa na ọ larụkwa n'ime yatago. Sọsọ ya mazikwa ihe melụ n'ime abalị anyị amarọ. Alright, so kpọọ m na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Alright, na Facebook anyị nwere message from Faith Oji. Faith Oji si naanị Chukwu mara o, ụbọchị ndị a dị njọ n'ezie.
okay, not so such kuma, but na anyị ma na the private chef anyị fụziri n'ụbọchị nke taa nọ nke ọjọọ ya. Augustine Chigozie Okonkwo wee sị m ụfọdụ ụmụ nwanyị na-achọ di ịkwụfa ego ịkwụ ọfa ego ha ga-esiri gị na butere gị n'ụlọ gị, ọkwa ego ji ọlụ. Ha niile abụghị ndị chef, ụfọdụ n'ime ha nwere ihe ọzọ ha na-achọ. Ha na-ere onwe ha n'afịa. Obinna from Ugwuaji. Alright, Jisike, so Victor Obinna from Ugwuaji, daalụ so. And at this point, ịkpọrọ fan nnọọ mgbede ọma, kedu afa egwu flavor anụ a the same. Bịa palọ discussion, egwu a na-enye m joy. Ịma wegharịnwu mmadụ n'ụwa, onye wegharị bụ onye chọọ ka e wegharịa ya. Ịghọtago? Because like this now, those men no forget what you are selling. How about that na true? How about na true? Na gịnị me? That's na onye a ya bịa sikelu nni a na ịma na more than nni. Men no. Ị mara na fa nwere fa ị nọ lụfa n'akụkụ ị ga-eji wee malụ. Ha nwa ya akụtọ gị, ha nwa ka ya patronize kwa gị. Some of ụmụ nwoke bụ the biggest hypocrites in football. Fa ya akọtọ gị o, mana fa nwa ya eje n'azụ. Ihe ahụ ha na-akọtọ ọlụ gị fa ejeje mee ya. Alright, so bịa follow discussion which anyị na-cheta azụ. Ọ bụ na anyị nwee message na YouTube, mgbuchalụ the message, ọkwa na o nwee call bata na wechalụ the call tupu anyị apịachie. Maka ị na-anya na time, efu na time na-agbazi. Ịghọtago? And anyị nwa na onwe anyị sokwara kwesịrị time na-agba isori ya na-agba maka na oge adịrọ time adịrọ dị to even check time. Bịa follow discussion by Flavor featuring Wagaji. Ndewo. Osibu kedu ife bụ ife a? Ịbụrụ osibu kedu Enwesi bụ ogidi ya Enwesi bụ ogidi ya Enwesi bụ ogidi ya ya bụ oge gboo Judy pepe soup ọba ego ole bọcha gwara agwọ pancha bụ ego ole. Nkiri
A na-apachi ọ na-eliki. I never finished. I just told her to tell you that I will read. So your mind go to think.
ya akwa na-agba a na-achụ akwa na-agba n'oge gbarata ya tụkwadide ego a na-akụ akwa ọzọ na-eme ka m bụrụ onye ọ dị n'aka ka tụkwadide ego wee zaba na ọ dị n'aka ọ dị n'aka ee ka m bụrụ wee zaba na ọ dị n'aka ka anyị malite ego ọ dị n'aka ka anyị malite ego ọ dị n'aka wee zaba na ọ dị n'aka ọ dị n'aka ka anyị malite ego ọ dị n'aka alright na-echetago maazụ egwu akpụchapụrụ kịta bụ ọdịnaka onye gụrụ ya bụ gịnị Deni B na-akọwatala ya ka ọ hapụ ike ya n'aka ọ bụrụ ọ dịka takịta ọma ndị echi asị nwoke ikwesịrị ịgbasi nnọọ mbọ ike ka ọ dị gị n'aka ọnwa anwa hapụ ịdị gị n'aka otu ilo afa gị bụ gịnị sọrị asị nwoke na-agbasi mbọ ike asị nwaanyị na-agbasikwu mbọ ike ọ bụrụ ọsọ ụmụ nwoke ọ dịkata gị n'aka ọ dịrọzi gị echi ị ga-aghọta the difference ọ ga-afụ gị ofu you no go like her so jisi na ike na-agba mbọ hello mgbede ọma ka eke ime daalụ daalụ sọ oh ana ọ bụrụ nke a na-etinye ọ bụrụ nke anụ a na-etinye n'ọnụ
agụọ mile ọ na-anụ ukwu my brother. Ke daalụ sọ daalụ. Alright, unu anụgoni ya one word or one sentence ọ dị ka ọ dị kpọsa ọ dị ka ọ dị egolu and ọ dịkwa m ka ife melụnụ bụ ihe ahụ. Ịghọtago? Ọ dịkwa m ka ife melụ bụ ihe ahụ because I'm telling you responsible people will not buy that market. Responsible people ama nga afịa afọ. Ama nga yes, anyị na as much as na ọrụ adịrọ na Nigeria. Ịghọtago? Onye ọbụla na-achọ ka ife a ga-eme kedu ife a ga-eme lụfa. Ịghọtago? That kind thing. Amarọ m na ịgba ọtọ bụ the best. The truth is that na ha bịakwa ya ọma ego ma ọ bụ na ha chọrọ decent job ha ga-afụ maybe ha na-achọ ọrụ 500,000 or 300,000. Amarozi that you have to start small. Ịpụta school ibidogodu na nwa obere fi mmadụ inwe ka ọga gị inwe nwansị ọga gị ma onye na-alụrụ ọrụ ha na ishikwelu nri o na ị na-eshikwe ncha n'aka. Who knows? Weekends ị na-enwe efe onwe ike ọ gwaghị onye chọrọ ka isiteri ya nri. You will decently dress and go to the person si imechi ihe kpọtara gị wee bie na except na ị na-eshizi nri ọra ịlalụbazi alalụba na mara nwaanyị ga-eji wee afọ ijos ị na-eshiri for a family ijelalụ ha alalụ. Ịghọtago? And some of these people nwere ike ịdị achọ fafa nwaanyị na-achọ gị ọ bụrụ ka isi wee jee kpọtara onwe gị nkụ arụrụ. Anyị ga-adị very careful. Anyị ga-adị extremely careful with ndị niile anyị na-indulge. Ọ bụrụ na anyị chọ ka society a dị mma people like this anyị kwesịrị ịgwa ha ọ bụrụkwa ịgwacha afasị ha ịbịa gwacha ha okwu advice ya emechi ịbịa na inbox fasị ha isiri ị na-esi na ego oneziti ka iji esi mba or ihe enyegoro fa dị ọrụ tell them how to dress. Lekwotu a decent chef ma ọ masụsụ see dress. Lekwe time ị ga-eji wee bịa dị ọrụ na time ị ga-eji and I believe that within 6 hours or 5 hours n'imechago nawa. Ọ bụrụ onye bi o yiri bon short na be ya say private chef ha yi bon short yiri singlet ọnụ arafa na-apụta chekikeni ya onwelu onye ya nọ na be gị hours ka ị ga-eso resist ọ bụrụ na ọ bịa plug phone ka ọ pụọ kwa ka ị ga-eso resist that kind of temptation except na ọ na ị nọrọ n'ụlọ kpamkpam ọ na inwe discipline grace of God ga-aga mana if a situation like this all the very ejeneje tempt onwe gị si ka ị try ya don't even try you might fail. Ndị mmadụ ma adị na-eje aga ka mfụ ọ baghị uru na na-eje aga afụ maka ihe ọ na-apụtalụ na ya fit no career. So the safest and the easiest ụzọ m ga-eji wee mewe escape do not even indulge. Don't practice at all. Emeni emechacha. Ebe a ka m ga-abịakwa na njedebe n'ụbọchị nke taa maka na oge m na-emezi kwarapụ ịghọtago oge adịrọzi. Na-asị unu ụmụ nwaanyị anya do parents check up on your children. Check up on ụmụ unu ha mechie school jụọ fifa na alụ jide their social media hand. Ụmụaka nwee ike nọ na social media na disgrace your family and your lineage. Ịma mma anọ na social media a na-afụ ọnụ ara nwa gị a na-afụ ike ya ohiro pant afọ ya na-afụ ya ọ dịghị ime amarọ m ihe ọ na-emelu baby bump na-etoro eto on social media. It's okay to dress in a party way mana all night life ọ bụrụ ozi mgbe niile ọ bụrụ emepe your social media ha ncha niile afụ picture gị niile ịgba ọtọ adịghị afụ ụzọ na your social media. Nwoke ama nnenenwu your social media nwee peace of mind. Ọ dịkwa ka ọha m n'ọnụ ebe a ka m ga-asị na onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ ịsụọ n'ala oriri ama ebuneji ubi ụgwọ agbacha ọsọ agụọ mile agbacha egwu ọ na-anụ anọkwana na-akụ mmiri nchaba agha anya maka na nchaba agha anya ị ga-enwe nsogbu. Ịghọtago ama na-akụ mmiri ahụ pụtara na gịnị na-eme ihe kwesịrị ime
Opportunity present you onwe, you go do the opportunity, but make sure you're doing it modestly. Modestly. So, afọ m bụ Aunty Chinazọ, chetanụ ọsọsọ mụọ ka gịnị anya na-anụ n'Odenigbo nnọọ. Kwa izu. Alright, so kịta bụ Odenigbo anyị na-abịazi na njedebe maka na time anyị adịgo over, time anyị adịgo up. So ka ọ dịkwa na echi, ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Meanwhile, as for me, anọ m on fire. Ma hapụrụ unu, I'm on fire. Man on fire. Anyị nwa bụ ndị na-eyichi arụ. Anyị nwere nke gbasatala anyị n'ihe ya niile a na-ekwu. So, Chineke ya emelụ anyị ebere, ụmụaka ya ebere, our daughters, ụmụ nwaanyị kwesịrị ịbụfe anwa ihe ịmago kwesịrị na-ejide dị ya ihe m ga-esi wee bịa na-ejikọnata onwe fa. Nwoke ya anụkwa fa mana ihe amazi ka ọ ya adị. Mana nsogbu adịrọ. Ka ọ dị n'echi, ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Maybe ndị echi na ya ekwuo maka ife gbasara ịmaga ezinụlọ and things like this. Ya dị ka emechaa, dị.